oyibo ga-asị gị gone are those days. Emeka Hong Kong. Oge agagokwe mgbe mmadụ ga-esi mba ofesi bata sọ ihe ga-ewelatara ya bụrụ eyo nego. Asụsụ obodo gị mewazie na ịmahọ ya asụ iburu wasọ ebe ọta na-agagharị. Nna ahụ oge agago gone are those days. Ihe eji amazi onye tozuru etozu nwafọ Igbo tozuru etozu na ijecha mba ofesi gị bata ị ka makwara asụsụ obodo gị asụ. Ihe a ka eji ama onye isi kpọkọrọ ọnụ, onye isi zuru oke, onye nwere ọgụgụ isi, onye maara ihe. Eyo nego idosa ọnụ ka nsịkọ eyo nego aspirated p. Asụsụ abụghị ihe ahụ bụ ịpụọ ịhapụ ya. Asụsụ bụ ihe ahụ ị ga-ejigide ebe ọbụla ị na-aga. Ebe ọ na-akasị dị ụtọ bụ ma ịhụ nwanne gị na mba ọzọ unu akparịa nkata ka nwanne gị ọ bụ ịhụkwa nwanne gị na mba ofesi imewakwara ya ine nke ikpeazụ a anya ga-eso ya eyo nego Mamadi na-eche gị ọkwa anyị na-asụrụ gị Igbo ị na-asụrụ anyị oyibo